ọma na-ekelekwa m unu kunji nnọọ anyị ga-ezumike anyị echighago ọ ya amalitekwa ebe ọ kwụsịrị ịma maka na ị ga-ezumike napịa okwu n'ọnụ iwe weli unu biko maazị tupu m akpa aha echefula ihe a bụ ụtụtụ ọma na isiokwu nke anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ kedu ihe mere nwoke jiri bụrụ nwoke ọhịa ka anyị nọ na-ekwu n'ụbọchị nke taa biko ihe ahụ ịkpụ n'ọnụ ị na-ekwu mgbe ahụ biko gwupịa maka na ọ nwere ndị were ntị ha mepee were anya ha gwunye ha chọrọ ịma ebe ị na-ala ndị onye anwụ na ibe ya efuna otu a ka ọ dị m n'ọnụ aka m ya na-ekwu maka na ọ na m ekwu ha a sị na afụ ekwu ha gburu okenye mana ọ bụrụ na afụ nwatakịrị agwaghị ya ma na onye nwa bụrụ nwata nke dịka ibie ọ bụrụ na dịka m si ekwu nwanne nna m wee kpọọ m sị m na m abụrụ na m etozu na nwoke na m adịghị responsible wee sị ya ka ị ka m esi dị responsible ọ sị m na m anụghị nwaanyị wee sị ya nya maka m anụghị nwaanyị kpata m eji dị responsible ọ sị m si oke ngwa gbazie chere m ka anyị baa n'ime ọhịa na anyị na-apụta wee mee gịnị wee tinye anya na mmiri wee mechie nụọ nwaanyị dịka nnụ nwaanyị nya bata kwee m n'aka ka anyị na-eje ịkpọta nwaanyị ọ sị m na ọ mana nji ego mana na ihe ọ chọrọ ime m tata maka na nna m anwụgo onye nwa bụ nna m na ihe ọ ya eme taa iji wee gosi m n'ọkwa nna m ka ọ bụ na ya na-esi na-abịa ewepụta ego asị m mụ na ya wee mezuo n'ihe ọ na nna eme na ọ makwa na ego ọ na-enye m opere mpe mana ka ihe wee mee gịnị wee na-aga aga na ihe a na-eme bụ ihe ọ chọrọ ka m mee wee sị ya na ọ dị mma nsị a na m achọghị ego ya ọ sị m mba na ọsọ ya bụrụ ihe ọ sọrọ ka anyị wee gawa nsị a ka anyị jechara nụcha nwaanyị bata ọ kpọọ m ọ sị m nọrọ ana ọ sị m kịta ka m bụ nwoke na ihe mee kịta bụ ihe nwoke na o so na ihe nwoke ya eme wee bụrụ nwoke na ihe mee kịta bụ na o so na ihe ya bụ nwoke mee ome gịnị ọ bụ nwoke ịghọtara mgbe nke ahụ wee mee gịnị mgbadie n'aka dịka ọla aka okwu ahụ o kwuru baa m ezigbo ntị site oge ahụ wee na-aga wee na-achọpụta na o nwere ọtụtụ ihe m na-emebu tupu m anụọ nwaanyị ma ekwesịghị ịdị na-eme ịnọrọ dịka onye na-anụghị nwaanyị bụ okokporo dịka ndị be anyị si ekwu ya okokporo nwere ike ị na-agagharị na-aṅụ chiji ebe chijibitere ebe ọkụ nyụrụ agwụsọ ọwara mana ịnụọ nwaanyị ọ dụzighị otu ahụ o nwere ọtụtụ ọyị gị na ha ya na-ayị a na-aṅụ mmanya na-eme nke a mụnwa adakwa aṅụ maka ndị na-aṅụnụ ị nwere ike aṅụrụ na-aga ebe ịfụrụ onwe gị iwero ị nwere ike ị na-eme ka o si mana ịdụghị ene nwaanyị ichikpu okwu ụlọ ka ichikpuru okwu ụlọ ọ bụghị ihe niile ka ya na-emezi o nwere ụdị ọyị iyi ya na-eme gịnị ya na-akpọkịtezi onwe gị maka akwụkwọ nsọ si evil communication corrupt good manner ka gị na ụdị ndị dị otu a na-anọ o nwere ọtụtụ ajọ ihe ya na-amụta n'aka ha na-ekwesịghị ndị okokporo na-anụghọ nwaanyị na ndị nugoro nwaanyị ekwesịghị ịdị na-abụ ọyị ọ bụrụ na ị chọọ ime ọyị ijekwuru ndị nụrụ nwaanyị ibe gị bụ family men like you gị na ha na-akpa ị na-amụta ihe ọ bụrụkwa nnọọ nwaanyị ka bụ na ịnụbeghị di o nwere ụdị ndị gaghị ya na-akpa ọ bụrụ na ịnụgo di ijekwuru ndị nụgo di dị ka ibe gị ha na-amụgosi ihe kwesịrị ịdị na-eme ka ọ ghara ịbụ abịa na-afụta gụnwa ugo ego n'ebe gị na nnụnụ ndị ọzọ mba nnụnụ ugo nwere ugo chizu echizu maka na ịbịa je na-anọkọ witi ndị na-anụbeghị di ma ndị na-anụbeghị nwaanyị o nwere ka ya na-asị afụta gị ana o nwere ụdị ihe ya na-amụta n'aka ha mana ị na-anọ witi ndị nugoro nwaanyị o nwere ụdị ihe ya na-amụta nwee ụdị ihe ya na-eme ya bụ ịnụ nwaanyị so na nwoke ebu nwoke maka ọ ya eme gị chinata gị okwu n'ụlọ ọ bụrụ sọsọ na ọ ya chinata gị okwu n'ụlọ ọ ga-eme ihe ọwụna aka ọwụna ị na-akpata ị na-ewenata ụlọ ma na o nwere onye nọ n'ụlọ ọ bụrụzighị ka ị na-eri nri ebe ọ na ị gara nke esi bute bunye gị lie ị ma na o nwere onye nọ n'ụlọ ya ijeche bata ome gịnị o buru na bunye gị unu anụgo ya onye ọbịa mụ bụ maazị
Amaechi Michel ọ ya abịazi gwazie anyị na-ejikọ ya ọnụ maka na ọ ga na-akụzie kwara pụọ kwara bịa chịkọzie ya ọnụ gwazie anyị na ọ bụ ihe ndị a mere nwoke jiri bụrụ nwoke. Ọ dịghị n'aka onye anwụ na ibe ya efuna dịka ọ na-adị m n'ọnụ ihe kpatara ihe mere nwoke ji wee bụrụ nwoke ka m chịkọtazie ha ncha niile na-atụfughị oge maka ndị na-edetu edetu. Nke izizi, ị ga-abụ nwoke n'ezinụlọ gị ikwu okwu ọ dịka isi wee kwu ya maka na a sị na nkịta na-awa ọgbụpụcha o jerechara ka ị ghara ịdị ka nkịta ya bụ ịgbụpụ ijerechara ikwucha okwu ome gịnị ikwugharịa ọ naghị eme nwoke iji wee bụ nwoke. Ịnọ n'ezinụlọ gị ikwu okwu ya dịka isi wee kwuo ya. Nke abụọ, ịnụ nwaanyị bụ nke izizi. Nke abụọ, nke ọzọ ịlụ ụnọ n'ụtụ ụnọ mana ọkwa na ịlụ nwuhe ụnọ ọ bụ na ịkpata nwuhe ego iji wee ruo ụnọ ijekwana isi ka izuo oshi ma ọ ka igbuo onwe gị maka na ịlụta nwuhe ụnọ dịka nwoke mana o so na ihe na-eme nwoke ji wee mee gịnị wee bụrụ nwoke. Ọ bụ na Chineke nye gị ego gị ịlụ ụnọ ọ dị mma. Ọ bụ na ịlụta nwuhe eme gịnị epie onwe gị ka akwa na-emekwa gịnị na-ama na-eji ebe ị na-ama na-eji. Ọzọ dị ka ibie inwe ebe gị na ezinụlọ gị bi bụ ọzọ dị ka ibie maka na ịnụ nwaanyị ga-ebi n'ọhịa ime gịnị ị nwee ike inye ezinụlọ gị nri nke dị ka ibie ị nwee ike ime gịnị ịdị na-eme ihe ị kwesịrị ime dịka di ma ọ dịka nwoke. Ọ bụrụ na ị na-agba ọsọ daa binie eme gịnị gbarakwa ọsọ na-aga. O so na ihe na-eme nwoke wee bụ nwoke dịka ọ dị n'akwụkwọ nsọ. Jee na ndị Samuel nke abụọ isi nke 10 wee ruo na amaokwu nke 13. Ijee na ndị Kọrentị nke izi isi nke 11 wee ruo na amaokwu nke 13. Ọ bụ na ngụbara gị ebe ọ dịgasị n'akwụkwọ nsọ ebe ya bụ ịga ị na-afụgasị ihe nwoke kwesịrị ime wee bụrụ nwoke maka na ọ bụ na ị na-anya ịfụ na ọtụtụ ezinụlọ amaghị Chukwu na-eme ọtụtụ ezinụlọ nwoke anaghị abụ nwoke o kwesịrị ịbụ. Nke izizi bụ na ị kwesịrị ịma Chineke ị na-efe maka na nwoke ọbụla ahụ nwoke ma Chineke ọ na-efe na-atụ egwu Chineke ịbata n'ezinụlọ ya ihe dị iche na-adị maka na nwunye gị ya na-ene gị anya ụmụ gị ya na-enere gị anya ndị na-enere gị anya n'ilo ụkwa ka a na-afụ maka na ọ bụrụ na iji ha eziokwu na egwu Chineke na-aga ezinụlọ gị ya na-eme otu a ka ọ ya na-eme. Jide Chineke aka jidesie ya ike were okwu Chineke na-agụ akwụkwọ nsọ iteta ụtụtụ ụmụ gị eme gịnị ịkpọkuno ha unu ekpe ekpere unu agụ akwụkwọ nsọ tinye ha ofu okwu ka ha na-apụ ịga akwụkwọ ma ọ bụ ịga ebe ọ na ibikwasa ha aka n'isi mee gịnị kpere ha ekpere. Nwunye gị na-apụ apụ ime gịnị unu ejikọ aka ọnụ kpee ekpere. Ọ dị ka iwu onye pastọ onye apụ ihe chịkọta enu mee gịnị. Ọzọ dị ka ibie ọ bụrụ na nwoke ji nwaanyị ka ịbụ gị na nwunye gị na-eme gịnị kọmunikeshọn unu a na-ekwu ọ na-enyere na-akpakarịta ọnụ ọ na-enyere ezinụlọ aka. Ọ ga-ekwezi anyị anyị ga-adọburu ezumike gaa obere ezumike. Igbo ndị ọma na ka anyị ga-obere ezumike ewepụ anya gị na ihe onyonyo gị anyị chigha azụ onye a m na-anọ ebe a unu ga-amatakwu ya ọfụma mara onye ọ bụ maka na aka ọcha m ya ọfụma agaghịla ebe ọbụla anyị na-eche